TV. Na nke taa, anyị ga-eme maka nkebiokwu n'asụsụ Igbo, phrase n'asụsụ Bekee. Hi lovelies, welcome back to my channel today. I remain your presenter on this channel, Adeze Ono. So I thought it wise to share with us this topic, Igbo phrase. Okay, yes, phrase. Phrase is just a part of a sentence that does not contain a verb but makes a meaning, though doesn't make a complete meaning. Ọ dị mma ndị be anyị ga-ebido ka anyị gbapụ ya bụ ihe ọsọ maka na oge na-asị anyị kwapụ. Nkebiokwu, gịnị bụkwanụ nkebiokwu? Ka anyị bido n'ịkọwa ihe bụ nkebiokwu. Nkebiokwu bụ usoro nwere nghọta ma o nweghị ngwa. Nkebiokwu bụ usoro nwere nghọta ma o nweghị ngwa. Ọ dị mma, enwere ihe eji amagasị nkebiokwu n'ahịrịokwu. Nke mbụ bụ na ọ naghị enwe ngwa. Nke abụọ bụ na ọ naghị enwe nghọta zuru oke. Nke atọ bụ na ọ na-abụkarị okwu abụọ maọbụ karịa. Nke anọ bụ na ọ na-anọkarị n'isi ahịrị maọbụ na ngwụcha ahịrịokwu. Ọ dị mma, ụfọdụ na-eji ya ebido ahịrịokwu, ụfọdụ na-ejikwa ya emeju ahịrịokwu. Ọ dị mma, anyị nwere ụdị nkebiokwu anọ. Anyị nwere ise, ọ karịrị anọ, anyị nwere ise. Nke mbụ bụ nkebiokwu keaha. Nkebiokwu keaha. Nke abụọ bụ nkebiokwu kenkọwa. Nkebiokwu kenkọwa. Nke atọ bụ nkebiokwu kenruaka. Nkebiokwu kenruaka. Nke anọ bụ nkebiokwu kemba ụzọ. Nkebiokwu kemba ụzọ. Nke ise bụ nkebiokwu kenkwuwa. Nkebiokwu kenkwuwa. Ọ dị mma, achọrọ m ka anyị rụtụsịa aka n'ihe eji amagasị nke bụ nke. Ihe eji ama nkebiokwu keaha bụ na a na-enwetakarị ya site n'aha. A na-enwetakarị ya site n'aha, ya bụ mkpọaha. Enwere ụfọdụ ịmaatụ ndị pụtara n'ebe a anyị ga-eji wee maa atụ nke bụ nkebiokwu keaha. Ọ dị mma, ụfọdụ na-enwekwa n'aha izugbe na ya, ụfọdụ na-enwe aha ihe, ụfọdụ na-enwe aha igwe, dịrị gawazịa. Ịmaatụ ya bụ, nke mbụ bụ ụlọ Obi tere aka nke ukwuu. Ụlọ Obi tere aka nke ukwuu. Abịa n'ahịrịokwu a, ịmaatụ nkebiokwu keaha dị n'ahịrịokwu a bụ ụlọ Obi. Akara ihe n'okpuru ụlọ Obi, ya bụ ịmaatụ nkebiokwu keaha. Ọ dị mma, ịmaatụ ọzọ m ga-ekwu ebe a kịta bụ ego Azụka danyere na mmiri. Ego Azụka danyere na mmiri. Ịmaatụ dị na nkebiokwu keaha bụ ego Azụka. Ego Azụka, nke a bụ mkpọaha. Mkpọaha. Ọ dị mma, aka Chukwu dị n'ahụ m. Aka Chukwu dị n'ahụ m. Nkebiokwu keaha dị n'ahịrịokwu a bụ aka Chukwu. Ọ dị mma, anyị ga-aga na nke na-esote ya, nkebiokwu kenkọwa. Nkebiokwu kenkọwa. Ọ bụ nkebiokwu a na-esite na nkọwa enweta. Mgbe ọ na-arụ ọrụ dịka nkọwa, mkpọaha na-ebu ụzọ ebe nkọwa na-esota ya n'azụ. Mkpọaha na-ebu ụzọ ebe nkọwa na-esota ya n'azụ. Aga m enye unu ụfọdụ ịmaatụ eji ama nkebiokwu kenkọwa. Nke mbụ bụ ewu ojii tara onye ohi ahụ. Ewu ojii tara onye ohi ahụ. Ịmaatụ nkebiokwu kenkọwa dị na ya bụ ewu ojii. Ewu ojii. Ọ dị mma. Nke abụọ, ịmaatụ nke abụọ m ga-enye unu. Chinwe bụ nwanyị
mara mma. Chinwe bụ nwanyị mara mma. Ọ bụ ka anyị tinye otu a. Chinwe bụ nwanyị ọma. Nwanyị ọma. Nkebiokwu ke nkọwa dị na ya bụ nwanyị ọma. Ọ dị mma. Ọzọ na-esote ya bụ nna m zụtara ụgbọala ọcha. Nkebiokwu ke nkọwa dị n'ahịrịokwu a bụ ụgbọala ọcha. Nna m zụtara ụgbọala ọcha. Ọ dị mma. Ka anyị gaa na nkebiokwu kenruaka. Nkebiokwu kenruaka, ọ bụ site na mkpụrụ okwu nruaka ka esi enweta ya. Ọ bụ mkpọaha na nruaka abụọ. A, ahụ. Ịmatụ nwanyị a maọbụ nwanyị ahụ. Ya, nruaka dị na ya bụ a maọbụ ahụ. Ọ dị mma. Ka m nye unu ịmatụ ndị ọzọ. Ofe egusi a tọrọ ụtọ nke ukwuu. Ofe egusi a tọrọ ụtọ nke ukwuu. Nruaka dị na ya bụ a. Ofe egusi a tọrọ ụtọ nke ukwuu. Ọ dị mma. Ịmatụ ọzọ bụ ụlọ a mara mma karịa ndị ọzọ. Ụlọ a mara mma karịa ndị ọzọ. Ụlọ a aka ihe n'okpuru a na-ebu nruaka a. O nwere nke ọ na-ekwu maka ya. Ọhịa eji ama nkebiokwu ke nkọwa. Ọzọ bụ nwanyị ahụ bụ ezigbo mmadụ. Nwanyị ahụ bụ ezigbo mmadụ. Ahụ. O nwere nke ọ na-arụtụ aka. Nkebiokwu ke nruaka. Ọ dị mma. Ka anyị gaa n'ihu. Ọzọ na-esote ya bụ nkebiokwu kemgbe ụzọ. Nkebiokwu kemgbe ụzọ. Ọ bụ nkebiokwu nke na-akọwa ebe ihe dị. Prepositional phrase. Ọ bụ nkebiokwu nke na-akọwa ebe ihe dị. A na-enweta ya site na mkpụrụ okwu bụ mbuụzọ. It is derived from a prepositional word. Okay? Yes. So, ịmaatụ ya bụ na maọbụ nọ nke nwere rịkọmelu. Ka m nye unu ụfọdụ ịmaatụ n'okpuru nke a. N'elu akpati akwa m ka ọkụkọ yiri akwa. N'elu akpati akwa m ka ọkụkọ yiri akwa. Ịmaatụ nkebiokwu kemgbe ụzọ dị n'ahịrịokwu a bụ n'elu akpati akwa m. N'elu akpati akwa m. Chetakwa nke a. Ọzọ bụ nnụnụ bi n'elu osisi. Nnụnụ bi n'elu osisi. Ịmaatụ nkebiokwu kemgbe ụzọ dị na ya bụ n'elu osisi. N'elu osisi. Ọ dị mma. Ọzọ bụ azụ bi na mmiri. Azụ bi na mmiri. Ịmaatụ nkebiokwu kemgbe ụzọ dị na ya bụ na mmiri. Na mmiri. Azụ bi na mmiri. Ọzọ bụ ngaji dị n'elu ite. Ngaji dị n'elu ite. Nwere ike isi ngaji n'elu okwuchi ite. Yes, the spoon is on top of the pot cover. Ngaji dị n'elu okwuchi ite. N'elu okwuchi ite. Ọ dị mma. Ọzọ bụ ngwere nọ n'elu nkụ. Ngwere nọ n'elu nkụ. The lizard is on top of the firewood. Ngwere nọ n'elu nkụ. N'elu nkụ ka a ga-aka ihe n'okpuru. Ọ dị mma. Anyị nwekwara nkebiokwu nkebiokwu nke nkwuwa. Ọ bụ site na mkpụrụ okwu nkwuwa ka eji emebe ya. Ọ bụ site na mkpụrụ okwu nkwuwa ka eji emebe ya. Ịmaatụ ọsọ ọsọ, ngwa ngwa, ozugbo ozugbo, n'ike n'ike, nwayọ nwayọ. Ọ dị mma. Aga m enye unu ụfọdụ ịmaatụ dị na
nkebi okwu nke nkwuwa. Nke mbụ bụ aka ya na-acha ọbara ọbara. Ekwughị maka ọbara ọbara, mana gị makwara na o so n'ime atụ dị na ya. Aka ya na-acha ọbara ọbara. Onye nwe anyị na-abịa ọsọ ọsọ. Nke ị ga na-aka ihe n'okpuru ya bụ ọbara ọbara, ọsọ ọsọ. Ọzọ bụ o siri nri ahụ ọsọ ọsọ. Ị ga-aka ihe n'okpuru ọsọ ọsọ. Nke ahụ bịa na-ekwu maka nke nkwuwa. O kwuwara ya ekwuwa. Ọzọ bụ nwoke ahụ bịara ozugbo ozugbo. Nwoke ahụ bịara ozugbo ozugbo. The man came immediately. Nwoke ahụ bịara ozugbo ozugbo. Ọ dị mma. Anyị ga-emekwa maka isiokwu a. Anyị ga-treatkwa this topic. We will treat this topic again to actually carry everybody along. Yes, if you are an intermediate, this particular one is for you. But for the beginners, I'm going to have a translation. I'm going to have a translation on the screen for you to get along with what we are doing. All right, so that's one. I'm going to do it a pre-recorded video. All right, so this live is actually to help people that want to, they want to perform better in their Igbo conversations, Igbo speaking, Igbo examination, and lots of other things that are Igbo, based. All right. Yes. So please stick to this channel. Invite your friends to this channel too. Click on the subscribe button if you have not done that. Share my videos. Click on the like button. Make your comments. Like, we need your inputs based on what we do on this channel. We want to know how you feel about our content. If there is something you want to see but you're not seeing it yet, please make your comments under the comment box so that we can, pick it up from there and then see how we'll go about it. All right? Thank you so much. Thank you so much. I really appreciate your audience staying with me on this program. I really appreciate you all. Thank you all so much. God bless you all. Have a wonderful Christmas. Ndị be anyị, ebe a ka anyị ga-awụsawara na nke taa. Eji m aka na unu mụtara otu ihe abụọ maọbụkwa na ihe atọ maọbụ karịa n'ihe omume nke anyị mere taa. Eji m aka na ọ na-agara gị nke ọma. Biko, ya gaziere gị ebe ọbụla ị nọ, ya ọbụla ị na-eme, ya gaziere gị. Gị bụ onye ọma na-esonye m n'ihe omume dị iche iche na-eweta na Adaderema TV. Daalụ rinne. Eji m ohere a sịkwa gị ekeresimesi ọma ebe ọbụla ị nọ. Gbakwa ya nke ọma. Ma ị na-agbakwa ya, chetakwa na ọnwa na-abịa jikwe ọkachi. O ji mkpakara, o ji etinye mmadụ agụụ n'ahụ were na-abịa. Ya mere, erichakwana ego ị kpatara na Disemba. Dosekwa nke ị ga-eji wee nọ Jenụwarị, Febrụwarị, Maachị, mgbe ị ga-ebido na-adịzi mma, maka na ọnwa atọ a na-ebu ụzọ n'afọ ọ na-esi ike. Ya mgbe agụụ ji eme mmadụ ịwa. Ya mere, jiri nwayọọ mee ngote, nzụta ihe dị iche iche nke afọ na-eri, nke ahụ na-eyi, nke anya na-ekiri. Jiri nwayọọ. Cheta na Jenụwarị dị, chetakwa na Febrụwarị dị, cheta na Maachị dị. Mgbe ihe ji ahịa ahụ ka ọ hapụ ike anyị njọ. Biko, ọ dị mma. Onye ọma sonyere m, daalụ rinne. Chetakwa pịara m aka n'akara mmasị like button. Chetakwa pịara m aka n'akara nsonye subscribe button. Ma ọ bụrụ na ịpịbeghị aka tupu ugbu a, biko gbaa mbọ hụ na ị na-ekesakwa ihe omume dị iche iche anyị na-eme na Adaderema TV. Nke ọ ga-abụ emewe ihe nrita echeta gị. Gbaa mbọ hụ na ị na-akpọbata ndị ọhụrụ, ndị na-amabeghị maka chanel a, ndị na-amabeghị maka igwe mgbasa ozi a. Gbaa mbọ hụ na ị na-akpọbata ha igwe mgbasa ozi Adaderema TV. Ka anyị na-ekene gị dịka o si kwesị. Daalụnụ. Nke onye chiri ya zere.
Ọ ka bụkwa mbụ Nwaada Adaeze unu onye na-ewetara unu ọtụtụ ihe dị iche iche n'asụsụ Igbo n'igwe mgbasa ozi Adajerema TV na YouTube. Enwekwara m peji na Facebook Learn Igbo Language with Adaeze. Biko gaa Facebook chọọ m, ị ga-ahụ m ebe ahụ. Nwekwa peji nke onwe m Adaeze Grace Onu. Biko gaa na Facebook chọkwa m, anọkwa m ebe ahụ. Ọ dị mma. Daalụ nụ rinne. Ka emesịa.